na video Ogajiki. Now that different one 48 hours. Did you pull down feed the email? Make no only pull down. They feel like okay. Are you telling me, Ezugo, that I'm not a fan of anybody? Now, since maybe 3 months or after the incident of Zion and Matthias, if you people picture Matthias, cause something bad, if you be here before. I'm not a fan of Matthias, you know, but I'm a fan of Matthias, but I'm not trying to, defend him because I'm part of him. No, but the point remains that since then, no one going to picture Matthias, name make the same thing I have and make Matthias arrest. Mba. I want Bonyamfo. I want you I will not answer for the crime of another person. I ask to report the person to the police. Nearest police station. Onye side any mere ife condemn one if I home Christian now. Religion what is somebody can slap me. Somebody can slap me. Somebody, some person can slap you. You will not tolerate it. Yet you see because of Namu tolerate it. No. Because of no. Only remember Onya complain. In fact, it's just like peace now. The only thing, just like in Western world, it may be about like I will just call police on you. I'm not calling police for settle on when the police are say okay, don't come near this house anymore or this and that. They give you house for voting. So about police is just for peace. So what you have police are I mean get people not at Lujo like that. Somebody never shot to go through this comment. David Tajodin or so. I told me man of fake account or go. Somebody screenshot all that comment. Screenshot on that comment because I think that these people need the camera. The comments on IPOB must come for you. These are not something normal. Educate and my problem when these people started pushing this thing out of contest, when these people started going extra mile with this Omenala and the Oka something, we started raising the alarm, but no not cover up then. Then we already knew that now these people will move only far from Oka and Omenala to another level. We started shouting. Then they started going personal. They started bringing threats. They even started insulting people's mothers and fathers for the sake of Omenala and Oka. We started raising alarm. Mana ono na konto today. Ongonwa wejike kusi. Today ongonwa wejike na emesi. Onwe ife mmadu kwuru say, but what does this have now to do with ife na-ekwu? A long time. Can deviate from this, can all this irresponsible behavior. But then most of you people, we are too emotional not to notice it. We are too emotional not to notice it. For example, this same guy get the comment here. She make a marry a pele. Can you trace one? She make the problem of people to be young man understand is not only religion.
In a puna, okay, it's an Omenala Melid. I'm not, if you go Bengology, I'm a neutral, I don't believe in all those things, you know. One, but not Newton's law, sign action and reaction is always equal and opposite, you know. So nothing goes for nothing. If there's a rival among them or between them or whatever, maybe just they reciprocate from other attack. Some of the people, some of us that call ourselves Christians, we are busy. Instead of us to doing what Christ came for or preached, we are doing the other ones, attacking people, symbols. Oh, yeah, not an opinion on other people now. Which opinion? If I put myself, if you go by and make people attack, I know see Jesus. So Break it should be Ajog today after how many months ago as a page owner on Facebook and a Dutch passport holder or a citizen, okay? Ajog today say ke ihe ichelu ijere mere enwe eji nwe ike nwuchie ya kọ ya nga ịgba n'aka. What are you going to answer? What do you think he did? As a job person, somebody very diplomatic. Okay. It's a difficult question. This guy can continue. This thing on it. Yeah, my boss, David Tajodin. David Tajodin. Arsenal. I want to use fake name. Provided somebody screenshot that comment to Udele. Forget saying about every other thing. They always want to learn the hard way. Since they have decided that IPOB will come to IPOB na Ijele Atoka. Ijele against IPOB. Ijele against IPOB. So, based on question you, Jum, my sister, is a difficult question altogether, but it's just a simple question. You see, based on my experience or whatever, can you feel eji moli jelabi? Okay, when report go see eji moli, because you might be exaggerating that now, because now maybe no. I said he didn't understand my question. Can I rephrase? Come so ya Igbo ofuma. Asking your experience and as a traveler, go to so many countries, and now you were one of the respected passports. Is where that country okay, based on Ijele's activities on social media. Kedu ihe nwee ike feel as a jog nwee ike isi no nkwe ike ọwụrụ maka ihe dota nwee ihe nwee ike eji mee ya invite na police ka ihe nwere ike ikwu because if the first question is okay he Ijele mere. So I want you to answer. Anyway, this one in a book, because people might arrest people or invite people based on different somebody will keep up something name. So it's only the court that will later release the report that they may arrest. So these are not something okay on a Ijele, so only person on Facebook. People have been saying different things all together for years, man. Okay, can you go another way? Kedu ihe mere na nwụkọbere ndị ọzọ niile na-ekwu okwu especially from Nigeria apart from Ijele na Matthias Ezak? What do you think? Okay, maybe they are the arrowhead, you know, just like if you want to do something, you not start from the tail, you start from the top. Diamond. If I have you start from the top. You can't see. Just if I have someone who needs na page, I need the responsible people who don't know this my page. I have to be honest with you people. I need the na page. On your day na like he get me that is screenshot to comment blog. No, couple of months ago, years ago, so many women now put us in a pastor more and what to him. I have born news. Man, none of them are just can do madam. So what am I saying? Oh, yeah, big so Ijele and Matthias be the arrowhead. So once just like the way Ebukobi or some other personalities we do. So anybody who go for them, so why would you bring Matthias and other people are on the road? Whereas these guys are on board. Shift money, I see, not like shift back.
Is network giving problem? Okay, they go better. It's So not how would they and you say you are no get okay in Jakarta Facebook. Are they still in the Arrowhead group? yeah, of course, now, of course, Mm. of Okay. course. All right. Their personality I will now. Uroyama Ogecho, Uroyama Kultur, Uroyama Ijele, Uroyama Uroyama Matias, Uroyama Ebukobi. Eji ka o wee ife nchọ ịgwa ya. Okenye si na ya amara egbu a na bụ iwu ka ọ na-awụ ịghọta etu ị nọ kịta ịma aka nne gị mara aka ekpe gị of course, and ị nọ na civilized country. Somebody like you nwere ife na-eme expect ebe ị nọ. Ka anyị rapụ all these pretense anyị na-aga eme anyị pụta na Facebook, social media. I'm coming ka m gwa gị ya ka m na-achọ ịgwa gị ka anyị rapụ all these pretense. Somebody like you ịmara your left and right, ịmara ebe right mmadụ bido, mara ebe right mmadụ kwesịrị ijedebe. Ife m na-ene anya na ụdị mmadụ gị ịkwesịrị ịdị na-preach peace. Onye ọbụla kwanyere onwe egwu, onye ọbụla nwale elu ya ya gbala elu ya. Ọ bụrụ na ịpụtara gị onye dịka gị pụtara this platform wee na-ajụ kedu ife Ijele committee. bros. Maybe in the man that question alone needs to be Ejike, 13 screenshots of your comment. Ebe in a 2 Ijele, the king of the game, right on. In my name, when 13 screenshots of your comments, na page Ijele. Phrase. You understand what phrase is all about? It's not a big deal. It's not a big deal. So okay. I don't know what to say. Just come out about Ebukobi or what, Abi? No, we are talking about conduct. Yeah, on okay. Facebook. That is what I'm telling you. That So I only use the duty of the court. example. It is the duty of the court. Who knew Ijele? Are you the one that arrested him? They invited him. He went there. Police never people invite. German police have invited me. I went there and defend myself. So it's not a big deal. Open have found him guilty. They punish me. So it's not a big deal. Ijele is an arrest. I don't know why people see an arrest as if to say somebody probably police want peace now. Because police want peace. Educate. The reason Ejue for arrest as something. The reason Ejue for arrest as something one. I'm going from one Ubolo. You could get a page more Ubolo. Then you people should go and arrest Ijele. Why are you people not arresting Ijele? Are you people scared of Ijele? Why are you people not arresting Ijele? Why are you people not arresting Ijele? Are you people scared of Ijele? Now today, then you felt that now arrest is a big deal. That Ijele cannot be arrested. I said that arrest is not a big deal. What do you remember the arrest? Now, the same society. Now, Ijele has been arrested. Again, why are you people seeing arrest as anything? But I'm sure you believe that why can't you go and arrest him? Una on the main but not nuisance. In a arrest, is it a big deal? He has been arrested. Why are you now having problem? He has been arrested means that peace is about to reign because arresting people I call all the properties in order. Forget about peace. Only your peace. Then okay, can actual a way. He is way caution Ijele, no only your peace. But you allowed him to continue saying everything on his say. You were even supporting him by saying that some of the things so today, most of you people have now turned to peacemakers. No, but some of the things to open. Jana platform Desi kita, Jana platform Desi. If we are going to Ebukobi bụ onye ori, no criminal. Jeba. Onwe something melo ji kwuo ya ka just kwuo ya. Amara mu ife na ajụ ma bụ necessary. Now isi kedu
If you can go again, so in case you can get out necessary. Not to the Empire's platform. If you don't see people, nkakịta si na Ezugo bụ ka onye ohi enwere ike ọ bụrụ na ọ nwekwu ihe mmadụ na Ezugo mee before mmadụ ọsị nọkwa ya bịa sị na Ezugo bụ onye ohi ọ ya enwe something pre-contents or something or after megwe nji okwu so iwe gị drum you go na ebuko obi izu mmadụ ori mbụ inugie anụbeghị m okay then onye ka na-ekwu onye bụ the duty of the court and the police ọ bụzi na o nwere ebe o zuru ohi ekwu ọ bụ na o nwere asị oke ọga you said na mmadụ zuru ohi either na you're sorry or you look at the charges dị for it that's all. So Ejike meaning that they support or arrest CJ 100%. I say that if I got police involved, I'm not problem. Means I want peace. Only one. So even will go to get the very simple. Tell himself I've been clamoring for it, saying, "Come and arrest me. Let us dialogue." So arresting people means peace. Very simple question, Joey. Of you have a problem with the arrest DJ. Arrest DJ. It accept 100%. Is Ijele not in Nigeria? Yeah. Even the president can be arrested. To judge will give you very simple require yes or no. Arrest. Now what? It's your chaos. I told you that police, you mean that I want peace. In other words, arresting somebody is a good idea instead of in the work. HK as a question, meaning that they support or arrest Ijele. At least peace reign. Yes or no? Yeah, but chaos. I'm one second. Muna nwere okwu kita mkpọrọ police ama police na-eji gbagbu na ọ bụ onwe na firing squad akpọrọ nke ka ndị police na-ekwu ihe Ezugo mee na ma like rie police mechọ sị Ezugo look at the law na-ekwe ka ozi we don't want this again it's okay ikpekozi onye ọzọ you pay for charges ma onwe ugwu ya akwụ kwụọ m damages ya akwụ m that's all akpọ arrest buka peace dị instead of anyị with na ọgụ na make things escalate o nwere any other thing HK so he support to arrest Ijele. They for Ijele police. They arrest Ijele. They haven't done anything wrong by arresting him. That is it, man. In fact, if I have a problem with you, instead of you coming to beat me, arrest me, call police. In fact, anybody wait. Now I'm not market people. Yeah, okay, like this. Yeah, like when you in a screenshot here on our comment. How can man here email arrest than it? So, mona if Ballum police, you can also go to German embassy, report me there, show them my picture. They're gonna know me. More charges. That's all. In other words, anybody who police for the Nanya or Chokun set to law is a good idea. Is a support to arrest Ijele 100%. Arrest is good, man. Arrest upon openly. We went where yes, they support to arrest Ijele. No, very simple something. If your answer end up this night, your answer end up you want them matter. No onye ọwụna je police police na onye ahụ eme ha chife na onye ọwụna je police police na onye ahụ commit a crime if onye ahụ mere owo the right thing na onye chekpọ mana ihe ebugodo ụzọ acknowledge godu yes Ijele in question na arrest ye na support ye no then ibidozie no ka e wee maintain or peace mana ya asigodu yes na support arrest Ijele. Wait, during the time of during the Matthias arrest, if you go Shiga or the chaos there, Marinki Jela Akita, even Ijele no way was dancing. Now by name going invite. I think he personally went there, which means he welcomed that development. In other words, he had been expecting it, he had been expecting such a thing for a long time. So it's a good development for both parties. So at the end of what is the purpose of to peace to reign? Up here? Yeah. If those who go to Ogebo, they happy name and arrest. If I gotta give yes, you could say a reason, he covers everything or you say no. If any yes, you could say yes, you could say a reason. Did you support the arrest? Abu Namusikita, na arrest Emily Jela Adruma.
it means that actually this problem no linger because I actually one all of us are Igbo people. Now actually linger, but okay, let's say during the Matthias of 18. Okay, Let me use him as a case study. After the Matthias arrest, he came back and told us some things. Forget about Matthias. So arrest him in jail. In support 100%. Yeah. Everybody saying arrest is for peace, not for war. So which other endorsement of the church can be? It's for peace now. Yes. Yes or no? Yes or no? Yes or no? Direct. My yes or my no will not make anything. It will go a long way. It will go a long way. Yes or no? Is the Ijele above Nigerian authority? That is not the question, Ajodeba. That question be a simple question, which I have summarized it thousands times. Okay, wait. We are not talking about arresting people in Nigeria. Let us talk about Ijele, who was arrested in question. Now, a lot of people are having opinion that now Ijele are arrested. So onye man know you ọjọọ. Okay. Ọtụtụ okwu adọgbo n'ụka mgbede. Okay. Papa na Sam Hall asego doing this is good. Yes or no? But you know when you go to animal farm. But I summarize go ife niile ahụ ị chọrọ ịkọwa. Sizielu, yes or no? Okay. For the sake of peace and for the sake of uniting our people and for the sake of restoring peace, for the sake of clarity, Ejike, can you answer yes or no so that our people will hear from you? Anybody arrested Ijele, no nyaho, enweghị ife ọjọọ o meru. No nyaho commit any crime against Ijele. If onyaho meru the right thing in order to put things right and straight. I am asking you, are you telling me today that they support or arrest Ijele 100%, if not for anything? Go when we get peace I do restore between yes or no? Okay, now listen again. Please, my brothers and sisters, let me use myself as an example. If I have a problem with you, don't worry. You have a problem with yes or no? Okay, none. In way and then so with anybody. That's another thing. If I get the other example, very simple question. My brother, women know mass you might not get exactly the 2 plus 2. But the formula this question requires yes or no. Forget about everybody. Question okay, can you million son agwo ya? Anointed lawyer. If you go lawyer, anointed lawyer. Are you serious? Okay. And okay. Zion and a heal mad. Yes. Okay. If you go God, if you go yes. What do you mean by verifiable? Yes. Yes, all the verifiable. Educate Zimado, Zioni Matata, Owolo Evangelist Ebube. Good Evangelist Ebube na Adonama, send the Evangelist Ebube, Ego Transport, when you have Newi, over even Mapoje Chine, Olueba, up to call you for Olueba. Now, we can. But the number they can't return all your okay. Oje Sheba Bata, Ebuyeja, Kowalo, Makande, reject in a teaching hospital. Tell and Konya, while 225 we feel Ofodu Ebu unconscious Webia, Ofodu Nime had you up Weba Moto Wena. It's yourself, educate a volume that particular thing. Ye evangelist Ebupe. When you send the alogo, keep it to practical. Okay. He will go and can. He will go and can. Then doesn't and kids the police now. I'm not talking of spiritual problem. I'm talking of physical problem. So what boy now?
mana nke ajụ go kwa ajụjụ gị kwara asị ya mana ka nwa gị listen to me ejike listen to me o nwere ife nche egwu gị onye nọ mmadụ nso na n'isi ezie Chidedi innocent chelu Chidedi innocent n'Umudin side the life hospital n'Umudin side the life hospital nwoke nna agwa gị ife a nwunye ye na-alụ na teaching hospital nwoke nna agwa gị ife a nwunye ye wulitere isi na teaching hospital Nnewi onye nna agwa gị ife a church o ministry onwe o church ife ahụ call ife ahụ call ọhụ na onwe can supply ya anya ndị ọya na anya address ya ka na-echekwa gị can supply ya anya ndị ọya ọkọwa ife ọzọ Ejugo onwe ife m chọrọ igbu Ejike ife nche ịgwa gị meeting ihe na-anọrọ na ya ị nwere ike ichenjinwu ife a na-eme na the meeting onwe ife a na-eme na meeting ị na-anọrọ na ya ị nwere ike ichenjinwu ife a na-eme n'ime ịpụta ijụọ ka ihe a na-akpọ na meeting ihe a ijoin ya onwe ihe ya contribute everybody opinion matters in see the only problem our people na-enwe problem anyị na-enwe bụ I'm going to the truth. All of us know the truth. I na talk people dance out our own opinion and ideology. I talk people who are another minor, another opinion out of the norm I name. And whenever people have a different opinion, I na for either as antichrist or saboteur or whatever. And secondly, but that for the fact that you disagree with me on a particular issue doesn't mean that other things in name I have something good in it. You know, but we are so myopic or biased in some certain things. On our people, people name now his work. That is just the problem. Okay. I know that Ijele might have done something wrong or whatever, but the fact remains that there are other parts of him that are also good. Likewise, me and you, all of us. I'm a good one, no bad one. That's how. Okay. If you drag this question on Jogi, meeting in or we keep changing something there. Examine. Now, there is no possible, but there isn't you are dragging if I want a Christian. Yakum Akikoita Christianity because you are not part of it. I'm coming. I want a Christian. Yakum Waikoita Christianity because you are not part of it. Not partially, yeah. Yeah, I'm coming because no one is so easy. Exactly. So I'm only part of something. Allow those people into that something. They benefit from that thing. Allow them. Everyone not all these local Omenala, but I respect my culture. Man, open people if I am people. It count me out. Like what? My brother, I'm coming. Ejike ha na-enwe problem ebe a. Ịma na oge ọ na-ekwu olive oil and agwọ ọrịa. Now, let me tell you something. Onye a na-agwa kịta eburu na ka hapụ ịkpa afa ọrịa. Eburu onye a ruo na nke the man wee jụọ onye ahụ ajụjụ onye ahụ zacha ọ maka stroke ọ jụọ onye ahụ ajụjụ zacha ajụjụ ọ jụrụ ajụjụ a for like 10 minutes to 15 minutes jụchee maka medical history jụchee maka a lot of things jụchee maka ndị o si enwe rest and ife niile jụchee maka ụdị ọrụ ọ na-alụ jụchee ya ọsaba zachasịa the man wee kpọọ ya wee sị the man wee gwa na stroke ka merie n'ọbụla nke emere eme the man wee sị ya ọ chọrọ ka ọ gwa erisi na o ji wee gwa na stroke a abụrụ nke emere eme ọ sị ya mekwụsị ife ọgwụ mana the man kọwala anyị ife o ji wee sị ya na stroke a na-emeghe ya eme wee etu stroke nke emelu mmadụ eme si abịa wee ya etu shuga diabetes akụrụ mmadụ akụ etu o si eme so now
Obuluna ni wonye to ignorant of this. Ejike onye ihe demegide onye nke na Teaching Hospital. Ishi obuli eje St. Nicholas na Lagos. Ibujechi onye ahụ na St. Nicholas. Obulu na ịchọ another solution. You need come to Ejike. Obulu ịchọ another solution. Ime onye melu aiji we mara ebe a. Ime onye melu aiji we ebe a. Ejike. Mba. O nwere onye ife bịa mee n'ọba ewesi nọ Lagos ịghọtago wee buru ewe jee ụlọ ọgwụ ewe tritigido onye ọkpa wee tritigido onye ọkpa wee na-etriti onye ọkpa ịma na o nwere ụfọdụ enyi ule na-eme ehu n'ọkpa ọ na-asọ kemikal iwere anything ndụ ka kemikal ma ọwụ ọgwụ na-etriti ọkpa ahụ elepịa so ọkpa onye ahụ na-ele ọkpa onye elewe na-elewe before mmadụ wee sị si burukwa onye alachapụ ọsọ. I swear upon my mother's grave ọdụ n'ihu ebe a 4 days ka nwoke a megiri ife n'ọkpa ọkpa ya ihe ahụ o mere okwe n'iwe ọkwa mgbara ọgwụ na mkpa akwụkwọ bụ spiritual ọkwa ya mgbọrọgwụ na mgbaafịa wuchi mgbọrọgwụ na mgbaafịa Ejike like ikpe kata atọ n'ọhịa were agwara m gị chọọ to avoid ife niile gwa evangelist Ebube gwa bịa ka m kpoje gị ebe m na-ekwu ife olu ka ọ bịa nye gị testimony ife ahụ ife mmadụ rụchala ọrụ were ọnụ proclaim something n'ime ihe tee ya n'ọkpa ahụ for 4 days. The first day bụ onye ahụ bịa onye ahụ sọrọ ọkpa ahụ na wee Enwere ihe m chọrọ iji amaka na n'ezie ihe kọsịrị ọ dịsa medical history and co ọ dọkịta na-ajị ka onye amụma because enwe so many things na cause stroke ịghọtago onye na-ajị medical history like nke ụdọrọ ị na-alụ ị na mpaghara ya gwo stroke nka ịghọtago onye na-ajụ medical qualified medical doctor ka onye amụma ka whatever ka onye nkịtị na-agafe onye ngwa agha na-ajụ this man. Okay. All this man. So many things na cause stroke. I think I made video about 3 days ago about high cholesterol, which sometimes what one na cause stroke. One was in kind of ischemia attack, which often na blood and pass to the brain. Medical something enwe ndị chọọ ọgwụ Igbo ịma na ọgwụ Igbo dị ka tablet and ọcha modernizing tinye na yedi Ejike si ebe ahụ ị na-ejepụta ọ bụla ọgwụ Igbo bịa ebe ahụ ka ife ọkwado iwegwu na ife nwoke a na-alụ Ejike ife nwoke a na-alụ owu ife ọnwụ na-akụrụ mmadụ akụ ife ọnwụ na-emerụ mmadụ eme ebia ha na nke this man Ejike within 3-4 days this man industrialize ife a achọghị m ime ife na-arịa ya ife a ọnwụ na diabetes Ejike jee n'ụlọ ọgwụ jee eme test ifu any trace of sugar na ahụ again ma a na ọhụ mụnwa wezugo na agwa people na-enwe divine gifts it might be true mụnwa na agwa gị but is believe mma ajụ ebube mbata Nigeria ka akpọrọ mmadụ na-atọ ma ebe abịa ụmụnne m ana m ekene unu biko anụ m ka a na-ajị brọda Ejike ana m ekene gị ana m ekene ụmụnne m nọ echebere m apa bros anọ n'Enivin bros ka ije ọ dịkwa mma afọ m bụ Celeste ama m na ya abụ dọkịta ma ya anụnwa n'ọkụ nsa so ihe m na-achọ iji gị ejikele nwanne m iwe wena gị i believe na enwere okwukwu na mmadụ enwere ihe dịka faith am I not a Christian? Enwere faith. The point bụ ihe m na-akụwa people the way we hype some of these things you don't go straight. Enwere faith in our course. Am I not a Christian? I'm a candidate of miracle. Yes. We have faith, of course. Okay, now, and do you know you are a nurse by profession, Awashi? Hello? Something to open. I'm maybe now.
Even when we in a treat your patients. And when we treat your patient, then you like night duty or any duty, especially night duty here in Deutschland, Canada. Then Abia, and when he has a niche medicamentose therapy. I know. Things that are not sellish like father but I know. Wait. Something that is not medicine. Yeah. That you can use, therapy that you can use to help that process at that moment. Do you know sometimes you can bring water? Onye ha na-asị gị enwere ihe wasụ anthropose kọsọ medicamente na clinic. Those things are just oil. No, these are oil. They are just natural. I know. Do you know that so many people have testified the effect of those things on their health? Of course, I know. So I want to ask you now, I want to put it to you now that somebody in a church is saying that are you the one that will tell the person that no you have got there? Okay, now, okay. I think your question had the charm clear. Wait. You are asking us to hear now. All you are now water. Okay, kidney problem. Olive oil, at the end of the day, that kidney problem, that diabetes, that what do you call HIV cancer disappear after taking that olive oil. Let's say 5%. How many percent? I have had and I have not seen. I have had, but I have not seen. I don't know. I'm doing any testimony. You are not seen. Okay. Olive oil. So now, in each Nigerian church is in any olive oil. Maybe annually, okay, let me put in a month, more than 100 people now with terminal sicknesses or whatever. Maybe out of 100, there are probably 2 after taking olive oil. The percentage below. Which percentage are you talking about? Okay, olive oil. After olive oil. Some of our celebrities are in the grave today. Miss Tibu just left the world last week or last 2 weeks. Olive oil our brother went to a particular church. Olive oil like he's in the grave today. I find it a sign of ignorance if you keep mentioning Nollywood actors who are also members of their families. There is nothing special about Mr. Ibu. There are I use it as a guest. So don't mama. There is nothing special about Mr. Ibu. And an ordinary person, there is something. His or her faith due to something. There is nothing different from Mr. Ibu. Not divert this. You have to learn from this also. This thing is individual. Is okay, I couldn't olive oil. See, let me tell you, your faith is what matters in this world. All electricity that I use today. All faith on your work. Everything has to do with faith. Everything has to do with faith. You're actually right. But let us not divert. I want to talk the matter of arguing about olive oil. If you like, go to church and stay and forget about what you are doing. That is your own cup of tea. And if you like, drink olive oil that it might heal you, it might not heal you. You can also come to hospital. I go to all the whole both and that is all the difference. So I want to say Ijele arrest.
About you fail to answer yes or no. I feel, I don't know, I just important at this Facebook, you people can attest to that. But I heard him few times that I watched him, the utterances, the way he was just boiling and, kind of, with all alacrity, with all force and everything. He was like kind of, but those kind of words, those words are heavy words. They are really, really heavy. In this phase of time, I know n'ime na-ekwu okwu ka ihe niile dịrị n'udo na ọṅụ. Kedu ihe ga-akpata na mmadụ Chineke ekere nwa Igbo oge jikere onye na-ekwutọkwa okwu? Okay, we talked about ndị mmadụ kwuru si na lekwu ihe brother Ebuka Hassan Ebuka, they just alleged. Nobody saw it. This is just an allegation. Can't we talk just something like that and then just talk it briefly and then move over to another thing? Why would somebody that na evidence? See, let me tell you, that arrest is proper. Is it not the same thing? Okay, you're a lawyer by profession. You're a lawyer. Don't Now, forget about lawyer. Forget about lawyer here, right? you know, get the council. Okay, okay. I think you couldn't answer question police you couldn't answer it. police. Eh? Oh, she's the I do the simple question here. Yes or no. Yes or no answer. If you say yes or no, yes or no is never an answer. I can tell you yes and I prove you wrong. Yes on my own yes for you, but answer yes. When you answer yes, then you can explain. Now, can you arrest get the benefits of that arrest down? Let us hear from you. Get the benefits of arrest, even what I said earlier before. Get the benefits of arrest down. You will first. When you have proper. Simple question: is it proper or yes or no? Arrest in Adam prosper. As long as arrest arrest improper. As long as not the federal government, not the from relevant authority, whether FBI, German police or whatever. Nigeria came, no do no feel more when we are mad disappointed. Man, okay, if go an adult, not a civilized country, and they want to keep you. I try the question require yes or no. In our world, okay. Educate. I want to Germany about him. Ijele nwere ike ime ụdị broadcast. That is what I want to ask you. Now, you are actually right. Now, as I keep on telling people that nothing goes for nothing. Yeah. Some of the things in the failure of the government, number one, and some other factors involved. Don't like only for line and half points. In most advanced world, yeah, now perform some certain miracle or whatever, which have no evidence. So that means that here push people in ways against you. I will no longer allow you to push. There is no way somebody will come to this Germany that the kind of utterances that this guy. Germany, wait now. No, wait. Listen to me. Wait. I want to go Germany has no help. Many people are Germany. You will leave back. I will against you of manner digest something because let me answer her. Wait now. Let me answer her. Agwu forget olive oil. No, in Germany. Then what is your problem? On Germany, the point is, and the government will come. Open not Germany, open Ijele Kubo, open a government like they will step in immediately, take action. So people can, and I want to tell him a terror on Bossa. Now, Germany, if you want to actually cause terror, German police, what happened to them?
Okay. Do you know that this thing and evidence when they go to court right now, and then assuming that no on basis or based on Ebuka Obikechi made this guy arrest, and then they now say you are alleging that Ebuka Obi is not curing people. We are giving them olive oil, and they are not being cured. They said, okay, bring your evidence, and he happens to bring somebody. Yama, that now fake miracle can name, and the person comes to court to testify. Wait. I want to get something. And the person now comes to court now to give evidence. The person said, now olive oil in the quote that I got healing. I got healed through that olive oil. Okay. That case has been washing. That is no anya point in our table. Chukwu nyere anya ọnụ ka ewe okwu ikwuo ọ bụ na ikwuru adroma according to the country they will come and do their job. That is the purpose of the police and the so when the other big deal any other isima na Germany so Google German crime record people have been doing worse things than arrest address go to some people in the comment section because the beauty and the auto program na that all na somebody do KGK agota hifa in ekwu batalo no he won't position now somebody do KGK non-opposition but on a program like this he will not opportunity at school if I na go ju ya nya with the beauty and the enjoyment in that program obro three people gonna hand ekwu ofife una no ekwu ofife so sometimes they win some kind of heated argument then people will learn from it. That is it. That's the truth. The question actually is simple. And you are better than me in every all communication. You know now, Ima. It's very simple. We are trying to make it easy. Okay, as a lawyer, he prefer the police. Yeah? Of course. You know that police is the best thing. Yeah, is you know what I said now? But this is not the question. That wasn't the question, actually. This question now wasn't the question. Yes or no? Sure. So because Akoreo. Iti mmadụ ife na ije ọkwa iti mmadụ ife chọrọ njọ police ọkwa ịkpọrọ mmadụ police dị mma Akoreo yes or no? Akoreo say yes. I can prove that I can prove okay what you do man okay is see the mad police than he use manpower. Okay now okay when you happen na mmadụ wo moto kita gbuo onye nke m iwọtago ejebe ya na police o nwere ka take 30 years ya aya me nwete justice but ọ bụ na ntibe onye ihe etite mi afia ni from nwete justice immediately so I can prove to you something need mmadụ ihe is better so court kwa you lawyer court drag amara nke ka mma. So nothing to keep up, I think you make it so. But when you have to join the one more, you have to not kiss the chair. They can never say the truth. Ejike. You know what? If I'm sure what it is. Ndi Igbo. Greetings, sir. Thursday, guys. One of them good evening. I'm going to this guy ever because
Amandi Chichi by sister, tin picture ka mara mi nugo do obu ni acho ofu nwoke ya bia no ba na enwekwe m ndị na-achọ ezigbo nwaanyị ha ya n'ebe a instead of it na-akparị m ebe a Chichi Amadi Amamzugo kọwara ụmụ our sisters na-efolo gị a na-ekpe ekpere na a na-achọ dị ịpụta iwolu cross ti na your profile were picture pastor gị were pastor gị ụmụaka ya nwere picture party ị na-achọ dị ime na mmadụ nwere ike ịbụ picture Holy Spirit or whatever eme onye alike ya ọ bịabazi mbọs na-akpaba ọnụ ọrụ but iwe picture your daddy or I mean church daddy or omenala pastor or whatever you are deceiving yourself ị na-ekpe ekpere ịchọ dị I want the world picture for the picture cross see picture Virgin Mary iwoli eti mana ndị na-eweruzi picture Beyonce picture 50 Cent picture Two-Face onye Igbo na-eme that lost of identity onye adịrọ proud of ihe ọ na-eme ihe ada na ị na-eme business iwe picture gị ọ bụ iche itie picture chọọchị ọ bụ na enwe dịka crusade to campaign as a kind of advert you can see after crusade iwopie mana ọ bụrụ nke iwe picture Zion ti iwe picture cross iwe picture like picture Matthias or whatever or even my own picture you are deceiving yourself you know a na-ekpe ekperiti na-eme 40 days and 40 night prayer whereas no ha ji chọọchị m emepe kịta ya bụ singular I mean onye na-achọ dị na onye na-achọ visa I'm warming up Ejike if you ask me na ekpere ọ na-alụ ọrụ I will answer you 100%. I pray mother praise the Lord. Can never be overemphasized. You are right. Not even your imagination. Yeah. You are right. Ejike anaghị anazi village. Ị na-agụ ya ga-ekpewe ekpere. Munka. Munka. I was in Nigeria in September. I mean, November, December. I was there. Mba ekwedo na mmadụ ya egbunwu mmadụ enwe power igbu mmadụ apart from egbe na mma mana onye ọ ga-alụ ihe mmanya mana ọ bụrụ if something n'ikuku spiritually onwe power spiritual ya nye mie na ndị mma egbu ehika ezugo onwe ife nchi ikwu because achọgo m epu okay Chima onye ọma Ejike my bros onwe ife nchi ikwu before mpụọ ịna-anya like you said mgbe ị na-ekwu okwu ise na anyị niile bụ ndị Igbo. Of course, blood is I totally agree with you na anyị niile bụ ndị Igbo. Mana anyị na wee bụrụ ndị Igbo a na-asụ Igbo. Adị ọzọkwa sure na anyị niile na-agba iko n'ofu post. Because ife nji ekwulu this thing na-ekwu bụ na attack ndị Igbo na-enye onwefa kịta dị too much. And ndị a na-attack bụ ndị ọ dị ka gasị na pan go on top. I must be honest with you. Etinye nọ kịta ịbụ okenye ịghọtago ibugolo an adult. Now ịnọ na civilized country ife dị mma mara ife dị njọ ịma onye ọbụla kwesịrị ịma ebe right mmadụ bido mara ebe right mmadụ jedebe. Somebody like you nwere angle na-esi enegala gị anya ikwesị isi wee na-ekwu okwu because okenye si na ya mara egwu a na ba iwu ka ọ na-awụ and okenye sikwa anụ na ya adịrị eli oke mana ọ chọọ ịka anụ oke ka onye ụmụazị o were eze wee na-atụlie ịma na okenye nwa na-awụ onwe ya iwu ife nchi gwa gị bụ ị na as much as na anyị niile na-eme na anyị bụ ndị Igbo onye ọbụla kwesịrị ịma ebe right ya bido nwale ebe right ya jedebe. You are right, exactly. Mmadụ ama mpụta na program ya all the time iwe na-akpọ mmadụ ibe gị onye ori 419 na ọ bụrụ na onye ndị nwa chọọ attack gị buru ụzọ akpa ya fa so many things and so people like you
na ada abịa na program onye ahụ ị nwere ike ịkpọ onye asị ya na this angle ị na-aga abụ ọkụ ya all this right on niile ekwutie etiego so many people na problem. So the long and short of ife niile m na-ekwu bụ onye ọbụla mmalụ lenu enya face ya. You are right. Ife ọbụla mmadụ ya na-edifendịrọ ma ọ bụrụ na o kwupụta nya nwakwa na anwa bido ya because ife ọbụla ibido gbakwa mbọ make ya sure n'ihi emelue n'isi because ọ bụrụ isi na mmadụ bụ onye ori bụ okwu no ihe edifendịkwa ya ihe akọwakwa etu onye a si wee zuo ori ọ dị very important. You Ọ bụrụ just na said na-eme Facebook onye ọbụla kwanyela onwe ya ugwu and ka anyị mara etu anyị si protect our own ọ bụrụ mgbe ọbụla ife anyị na-alụ obi dị na-adotu onye nke anyị ọ bụrụ na m ebelivuru ife ị na-eme nnọọla onwe m ọ bụrụ mgbe ọbụla I had to come in here. He protect in Malama. For example, when the Igbo niile as a family, let's say a family of six. I na round up. Ma ka cheka ogachi ma kwuo ka anyị nwee ike na end the program. Ejike nọwara ebe a wee kwuo. So daalụ na ekene m unu rinne ezugo thank you ọgachi Chima daalụ ka nnalu na ọda ka nnọzi na background na-egezi egezi daalụ. Okay, thank you. Ọgachi maka n'iru. Ejike ụnọ ebe a na-ekwu okwu adị ana m ege ihe niile ị na-ekwu. Ndị be anyị si na ebe a na-agwọ nshi ọdụ anya anaghị eti ihe ose and atọwa ụtọ sụwepụ aghụghọ ịghọtago okenye ekwesịghị nọ n'ụlọ ewu ama n'ọgwụ ịghọtago wee sịkwazie na ekwu anụ na-egbu nwata anwụ ekwu na-egbu okenye ịghọtago ihe na-anaghị eme onye oshi ihe ọ na-eme nwanne onye oshi ya wụrụ ka were ilulu ọkụkọ ụkwụ nji anaghị erechi ya dị ala ị hụrụ onye ụlọ ma ebe ọnya tara anaghị ebu ọnya anaghị emere onye ụlọ eyiri onye ụlọ akwa mkpọ n'ala maka onye ụlọ ma ebe ọnya tara. Ọga apụtara m ụnyaahụ wee kwuo okwu mụ na gị na-abụ na nke Ogechi maka ihe Celestine kwuru ka m na-agbado okwu mụ na gị na-abụ bịa na nke Ogechi one day o rubeghị 2 weeks ago mgbe kpọọ Ogechi wee sị ya ewepụtasịrị ọtọ ụmụ nwaanyị n'iru akwụkwọ otu ọbụla ngịwa kịta anaghị a ewepụtasịrị ọtọ ụmụ nwaanyị n'iru akwụkwọ ịghọtago ihe ọbụla gị na mmadụ na-eme kwuo ya n'ọnụ bete ewepụta na ọtọ nwaanyị ibe gị ngịwa nọghị ya so wee kwuo okwu wee gbuo Ogechi si ya na ya biko ya kwụsị wee gbuo Ogechi si ya na onye ị na-ewepụta ọtọ ya nwere ike ọ bụrụ na etubodo na m ga-aṅụ ya ara ma ọ fụo ya ajị esi yes na onye ahụ ga-anụ dị echi anyị wee kwuo ya that day and omeghe ka Ogechi wee kpọọ m asị Ogechi kpọọ m asị omeghe ka Ogechi ghara ịdị na-atụpụrụ m ọnụ akwụghị na ihe m na-ekwu ngịwa kwuo nke gị kwuchaa ya and since anyị kwuchara ihe ahụ ate nke na gịnị na o nwere gịnị ihe a na change oke enwe progress so like ihe Celestine kwuru wee pụọ yesterday okwu m niile gbadoro ụkwụ na onye atasị na nwanne ya arụ ịghọtago onye atara nwanne ya arụ maka asụ na oshi sewu ushi enyi ka nwanne ala ịghọtago mmiri dọrọ eju dọrọ nwa nkịta so onye na-apụtanụ olecha nke ya ọ na-emebi ya emebi nwa ka ekwe na onye ị ga-aga na nke ya ma ọ bụrụ na ọ dịghị mma echi na nke gị enweghị onye ị ga-aga na nke ya so my own bụ na onye akpọna mmadụ ahụ ọjọọ onye ekpọna mmadụ iyi onye apụtara ya na-akọkasị ịwọchi ya a lot of people na-akpọ m iyi n'iru ebe a ma ọ na-akọtọchi aha ma enweghị onye m pụtara na-akpọ nke ya na-akpọ ya aha kama na ihe m kwuru bụ na ịghọtago onye m ọkwọ m n'azụ ụkwụ m na-eru ala kpotuo m ka m nwere ụkwụ m na-aga ịghọtago apụtara n'iru akwụkwọ ịkpọ m aha ọma ịpụọ n'azụ ịkpọ m aha ọjọọ alaike ya e nwere onye kwuru okwu ndị wee na-ekwu okwu wee pụta n'iru akwụkwọ ya wee sị ya biko ihe anyị na-ekwu adịghị mma nwanne anyị nwaanyị ọ nọkwa n'iru akwụkwọ wee sị ya biko ihe na-akọ maka nwanne gị nwaanyị hapụ okwu a ihe asị hapụ asị ahụ mechie ya ịghọtago so okwu m ebe a eji ike enu machi ịgwa gị ihe a okwu ahụ m na-ekwu asị atọ m ụtọ sụwepụ aghụghọ ọ maka m ji na-ekwu ya e nwere okwu ọ na-awa ekwu ebe a ị na-egwu egwuregwu iwere ya na-akparị amụ ọ bụghị ihe eji akparị amụ ọ bụrụ ihe eji akparị amụ ekwuru m ya yesterday na ọ bụrụ na ị ga-abịa n'ihu akwụkwọ m na-ekwu nke adịghị mma ị na-asọpọtụ m you understand me ị naghị emetụ ya bikos na m ga-enye gị recharge card abịara n'iru akwụkwọ m bikos na nke m na-ekwu dị bịa n'iru akwụkwọ m nọrọ bikos enweghị ihe m na-enye gị
ọ na na-etinye gị ihe n'afọ na-etinyekwa gị ihe n'ọbụrụ. Feed your tummy, feed my tummy and feed my brain. That is what I said. So I'm not a party to somebody apụta n'iru akwụkwọ ichido nwanne gị na-abụ ya ka anụ, ị na-abụ ya ka nchi, ị na-akọ nwanne ọ bụrụ na ọ dịrị ha gị mma today ọ ga-adịrị gị mma echi. Ọ bụrụ na ọ dịghị gị na-akpa today enweghị onye mere ibe ya. Ọ bụrụ na nke ị na-eme anaghị aga nwanne jee back to drawing board ka ị chegharịa ka ị mara ebe isi wee rie mperi ka ị correct ya akwụghị na ihe nna agwa gị. And the one thing m na-achọ ịgwa gị ebe a bụ na agwakwa n'ọsọ ebidokwa n'ọsọ ị ga-awụ ịgbagide ike agwụ gị ya ha agbarie n'isi maka gịnị? Maka na nna m si na onye ebe ihe nwaanyị oturu ukwu na-ahụ ihe o mere onwe ya mgbe ọsọ suru. So eji ike biko mgbe ọbụla a na-ekwu okwu dị mkpa ịghọtago ọyiru ebe mmadụ na-eme nke ọjọọ bụ onye a na nke ọ na-eme adịghị mma. Ihe a na-afọ ọmụgharị n'iru agwụ a na-afọ ọmụ pati klik o make sense. At the end of the day abịakwa na one drawing board efukwa ya na ihe ahụ ị na-eme adịghị mma. Anọghị na klik ana m emedie klik maka na e nwere ndị okenye nọ n'iru akwụkwọ a na-akọkasị ịghọtago a na-akọkasị ịfụ ma ndị prank ma ndị content creator na-eme prank ma ndị na-achọ ka ha biudo peji ha ma ndị na-akpọ mmadụ onye nọkọta ije chọwa foto mmadụ. Ọ bụrụ na m nọ na peji Ogechi je were foto were foto family m bịa tinyere m RIP enweghị m ahụbeghị ebe a but I could not be able to emerighi datin. Yes, emere m ya na amakwa m na wow emere m ya nwa wepụrụ ya na ịghọtago ha were ya post ore m wepụ ya na wow ịghọtago ndị mmadụ hụkwara ya. So what am I trying to say here bụ na because na m ga na peji onye ọzọ because na m kpọrọ gị sị gị na nwanne na ihe ị na-eme adịghị mma. ọ dị anya ka m na-ekwu na the same problem people na-enwe they want you to be in enmity with anybody na ya na-ese okwu ezukọpụta na onye a na-akpọ Ifeisi Okechukwu ọdịmegwu gbọgote ọ chọrọ ịbata Ifeisi Okechukwu ife meji m kpọbata ahụ na mmadụ around this program up now na enwere m agbodo 2 minutes ọ sokwa ka ọ chọrọ ịbata. Okay, so ihe na-achọ ịgwa gị eji ike o nwere ike ọnwụ na ọ nọzi ebe a apụtasịna ịbịa na saịdị a igbu oje aja ị gaa na saịdị ọzọ ị gagbuo oje aja ọ dịghị mma. Ka m na-ekwu everywhere ejikọ o nwere ebe ọ na-eme oluo ịgbagharịba ịfọ na ife gbasara Ijele akịta na ịchọghị ịpụta straight. Yes. So emezina ka ọnwụ iruo ije na kampụ ndị nke ọzọ ikwugharịa adịghị ọ bụla ị na-ekwu n'iru akwụkwọ ebe a ndị mmadụ na-erekọd ya ihe niile I don't say this my defend one withdraw ya. Afụrụ m oge Ezugo na-agwa gị na ịchọ wepụtara gị rekọd. Of course, I'm too diplomatic that I know what I write and I know what I say. Okay. So I can defend it to eternity. Believe me. Okay. I can say something. It might be just a phrase. I'm happy or blame phrase. Ako, Ejike, around this program up, I'm going to make 1 or 2 things. My brother, I ain't trouble. Okay, nothing respect for you go down. I don't have respect. I'm already down. We are one, okay? Just forget we have different opinion and diverse this thing. Okay? All right. Educate advice ya ndị omenala ụzọ eziokwu. I really wanted to do that last time. Shelunu advice ya ụfọdụ ndị otu unu ndị omenala ụzọ eziokwu a. Gwa na ha wash ya how they talk. They talk carelessly. I'm on it. I'm on it actually. And unu use na this blackmail na Jesus aya gbalụ na Jesus aya bịa gbarụ mmadụ ọgụ. Henceforth etu asị ka anyị si agba ọgụ a henceforth menu ka ha ghọta na henceforth na-etu a ka anyị si agba ọgụ a since we cannot behave in a civil way we cannot ndị ahụ na luo ha behave onwe ha where your right stop that is where another person's right starts. Of course. And that is how it is. Of course. Mgbe ndị chọrọ ikwu bido ma emechie
Man, I could go I hear some of this before I post some things, we have got about you can be able to say that thing again or defend it. You know, when you're not for joke or content creating, you make a people man here for joke and you do a serious. What I go, you separate. Then I want a religion I am fighting or whatever is above us. And then Magona, that is number one. Urban of population in the Igbo 1,000. Igbo mad nabo or Ayabata, Igbo mad 10. Before my name, our generation are the wipe out. Or putting another tribe are copying the Igbo and what I go. So you have to protect your own, support your own, but then make it upon your own. If you happen one day in the marriage, just like what Ogachima said, the advice on your man, some other people. If women came near Madrum, politely or diplomatically, maka onwe ya na ị na-agwa adult okwu na-aba ọ na-akọs okwu esemokwu ịghọtago. So ife ebe ị na-aghọrị nwanne gị ị na-elesi olive oil ịma na ụmụ kansa na kansa ahụ na olive oil ahịa agwụ ị na-elesie ma ọ na ị na-elesi ya ọjị wala ịma na ọjị anaghị agwọ ya ma ọ na ị na-eme nke a ma ọ na ịbụ nwa dibe ịma na ịnwero power single power ị na-aghọrị ya sị na ị na-emeli oke ite ka o nwee ego nakwali ya nke o ji tii n'akpa. All those things ahụ niile bụ imegide nwanne gị ịghọtago. Maka nwa nke ya ahụ ibupia abroad je treat mana nwa ogbe gị were olive oil ikwu gị ife m ngwa ka nkwuo nke ya na-akọzi story wipe na-akọ biko akọ ka okay daalụ nụ ine ezu ka anyị okwusi mpọs onye elu onye kwanyere onwe ya ugwu ife na-achọ ime n'ihu akwụkwọ na this coming week and the upper week ịghọtago ọwụrụ na ịkwanyere onwe ugwu o jidere ebe ibewekwa akwa onweokwu onye emoshọn anyị etufusike kwanyere na onwe unu ugwu kwanyere na onwe unu ugwu onye ruo onye kwuo ife ọya agbagharị onye kwuo ya kwuo ife ọya agbagharị ọgajiki chetakwa ife m gwarago ezikwana nke ozi esiri m and ya sịrị ịnụ ozi nsiri gụ ndebe anyị achịkọ ebe a echi niile anyị ebido Peter Hyacinth nnukwu mmadụ Obaino Connect Maazị Chinonso daalụ n'ohinne ndebe anyị amalitekwa echi niile ụbọchị taa amaala anyị mma. Alex Ogwa, thank you very much. Ngwa nkachifon